Topic: Vocabulary. Okwu ọhụrụ. Common places. Ebe ndị a na-agakarị. Igbo, English. Ụlọ, house. Ahịa, market. Ụzọ, road. Ụlọ akwụkwọ, school. Ụlọ ọgwụ, hospital. Ụlọ ụka, church. Ọdụ ụgbọala, motor park. Ụlọ oriri, restaurant. Some common action words in Igbo. Ụfọdụ ngwa Igbo, English. Gaa, go. Bịa, come. Nọrọ, stay. Rie, eat.